Igbo amaka ndị eji eje mba. Igbo bụ Igbo. Ohanaeze. Igbo bụ Igbo. Ohanaeze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo amaka ndị eji eje mba. Ọmụwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ ibu mkpọkọta ọkọnyị ọganigwe a na-anụ unu ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious Ọkụchukwu Okafọ ọkụ Chineke nwere ọdọ na-ereta ereta. Igbo amaka na ndị ama ama uche ndụkwa ya na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka ndị eji eje mba. Igbo mụrụ m ekene m unu, aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo amaka. Anyị buru bata n'isi mmiri n'ihi na asị n'isi mmiri ara agbarụ. Onye nọ n'obi ya tata bụ nnukwu mmọnwụ, asị na nnukwu mmọnwụ bata n'ọgbọ obodo awara ọsọ. Anyị ga-abịa ka anyị jee kwuoro onye anyị bịara na obi ya maka na oge ezuola mgbe anyị ga-eji kpa nkata. A sị na mbọsị a ga-akpụ isi ka akpụ afọ ọnụ ka nrapụba ilu. Anyị nọ na nke onye ndu anyị, onye ndu Igbo niile na Lagos. Nna anyị ukwu, anyị ekele gị na ọ ga-akọwara anyị onye ọ bụ, ọ kọwara anyị onye ọ bụ, anyị ga-amata onye ọ bụ. Biko buru oche nọrọ ala n'ihi na ihe anyị na-akpa ugbu a bụ ihe gbasara gị, ihe gbasara ezinụlọ gị, ihe gbasara mụnwa, ihe gbasara Igbo niile. Dịka Igbo ga-esi wee gaa n'iru, Igbo hapụ ịbụ ihe furu efu, ọ ga-adịrị unu na mma. Nọrọ n'ala ka anyị nụ site n'olu onye ndu anyị na Lagos steeti. Nna anyị ekele gị. Oriakụ. Daalụ sa. Afọ m bụ Solomon Ogbonna Agụene, uruchia ndị Igbo gburugburu. Anyị ekele gị. Onye ndu ndị Igbo na Lagos steeti ka a na-akpọ Ohanaeze ndị Igbo. Mụnwa bụ President General Ohanaeze ndị Igbo Lagos steeti. Daalụ ka isi wee nabata ndị Igbo Amaka TV ka anyị bịa ka anyị na-aga kparịta ụbụbọ taa. Anyị ma na ọ bụ ihe ziri ezi ka isi wepụta onwe gị maka na ị hụrụ ala Igbo n'anya. Anyị si na ọ ga-adịrị gị na mma, udo ga na-achị na ndụ gị ruo ebighị ebi. Anyị chọrọ ka ị kọwapụtara anyị ihe bụ Ohanaeze. Omenala Igbo bụ before nkọrọ gị ihe bụ Ohanaeze. Ụtaghị bịa n'obi m, ụmụ nwoke na ụmụ nwaanyị na ya, anyị ga-atagodo ọjị n'omenala Igbo. Anyị ga-aga ọfọ maka na ndị Igbo bidoro ikpere Chineke wee na-edewe nsọ Chineke bifo ndị ọcha wee bịa ka fame ya anyị sfamba na anyị na Chukwu etego anyị na ya bido kpọwa ya mere anyị wee were ọjị anyị gọzichi onye ọbụla yọọ Chukwu ihe anyị chọrọ, anyị kee ya, onye ọbụla were ya tie n'aka tie n'ọnụ. Ebe a ka ndị ọcha wee mụta ihe ha na-akpọ n'okwu bekee Holy Communion. Ọ dị n'ọfọ nna m. Ka m gụọ ya ka ị wee fụ ka anyị si eme omenala. Ụkọchukwu anyị bụ ihe anyị ji akpụ na mmadụ bụ ụkọchukwu na-efe Chineke na ihe ndị ọcha na-ekwu bụ onye aka ya dị ọcha. Aka abụghị iji iji ncha wee saa aka nọ imezi omume dowe nsọ niile. Maka na gboo anyị nwa bụ Igbo na-eyi ọnụkpọ, ya bụ nke ndị ọcha na-akpọ bead, wee nụ anyị na nwanne anyị nwoke ma ndị enyi anyị. Ị gaghị ama na onye abụghị nwanne gị, ị gaghị ama na gị na ya nwere ihu ga-emekọ. Nọ ndị ọcha na-akụziri anyị ajọ mmehie niile anyị na-afụ na-eme n'ala Igbo kịta bụ ndị ọcha akụziri anyị. Anyị na-asịkwanụ ọ bụrụ na ha akwụsịghị yọọ mgbaghara na ọ gaghị adịrị ha na mma. Ise. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ohanaeze. Igbo bụ Igbo. Ohanaeze. Ohanaeze. Igbo bụ Igbo. Chukwu Okike, anyị abịa na ka anyị si abịa. Anyị weta
ihe gị nwa nyere anyị ihe na anyị mụọ ka anyị ji aka anyị eme ihe a bụ ihe gị nwa kọrọ anyị sị anyị were ya kpọkwuo afa gị na ihe ọbụla anyị ji afa gị wee kwuo na ị ga-emere anyị ka anyị si wee chọọ nwa sị na ikikere nke ị nyere m na na-abụ ana ndị Yoruba na ihe ọma ọbụla n'ebe a anyị ga-ewere oke anyị wee na-achị azụ n'ala Igbo ise nke ọjọọ dịrị ha dị ebe a ha nwa ma ihe dị n'ime ya ha nwa ka maka ga-esi wee zere ya ihe ọjọọ ga-adị anya n'ebe anyị nọ ise anyị na ihe ọma ga na-arahụ ise na-ekuni na-emekọ ọmụ nwoke ọmụ nwaanyị onye nne na nwunye onye ọzọ anya onye ọbụla bụ onye Igbo nọ na Lagos ihe m na-ekwu bụ asị onye isi onye ọbụla na-eme nwunye nke ya anya ise ọ ihe nna nwunye nke onye ọzọ na nwunye nke gị ọ dị n'ọfọ ana m asị ọmụ nwoke ọmụ nwaanyị ihe ọbụla bụ ihe bụ nsogbu nọ n'ala Igbo ma nke so anyị wee bịa obodo a site n'ịkpa asị site n'enweghị ịfụnanya asị m na iji m ikikere ndị Igbo Chineke tubegoro m udo n'afọ nne m wee pụta ụwa maka ọ bụrụ na Chukwu si na ọ gaghị adị na m agaghị abụ eze mbụ na Lagos anọ kịta onwe ihe ga-eme ka o wee dị ụtọ ahụ ana m asị Chineke ikikere ahụ iji wee mee ihe a ihe ọbụla bụ nsogbu ndị Igbo asị m na emebiri ya n'aha Jizọs amen ọkwa ka esi eme etu a ka ọ dị unu toro m Udochia Oriakụ Udochia otu a ka esi eme ya ya bụ nke ahụ ikwe bụ Udochia na-apụta ụtụtụ echi mmenye ga-azụ mangala na ọ ga-adịrị gị na mba igirigi ọgụ nke a gosiri na enweghị ndị a na-asị ofu nnyọkpa ofu nwoke nnyọkpa abụọ nwaanyị so ya obodo dịrị ji mmanụ ka anyị na-eje etu a ka ọ dị daalụ ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ daalụ na ekpere ikpere ụmụ Igbo niile anyị si n'otu isi kpee ka ọ ga-esi wee dị otu a ka ọ ga-esikwa dịkwara gị nwa maka na ọ si na ọ dịrị onye ndu mma ọ dịgoro ndị niile ọ na-edu mma Chief Solomon Ogbonna ọ bụ onye ebe n'ala Igbo Ebonyi steeti na Old Ohanaeze local government Ọnịcha Igboeze ịbịa n'Ọnịcha anyị nwere Ugwuru anyị nwere Isu anyị nwere Ọkwụsị anyị nwere Osiri and then ebe niile na akpọsịrị gị afa bụ ndị bụ na Ebonyi steeti na mkpọtụ na-eme ya ebe a kpọsịrị afa gị bụ na anyị si na Ebonyi agaghị abụ ndị ikpeazụ maka anyị si n'Imo steeti Old Imo steeti wee banye na Abia steeti oge ekepụtara Abia steeti nwanne anyị nwoke na-akpọ Ogbonna ya ọnụ wee bụrụ onye isi na Abia steeti nke ndị Igbo na-akpọ gọvanọ mbụ oge ekepụtara Abia steeti esikwa ebe ahụ wee ketezie Ebonyi steeti nke ndị akọrọ n'oge n'ọkwa anyị nwa agbụkpọ isi ma echi Ebonyi steeti nwa n'aka ndị Old Ohanaeze ka ọ dị n'aka ya mere onye ọbụla kpọrọ afa sị ya ọ bụ ebe a na-akpọ Old Ohanaeze na Ebonyi steeti ọ ga-asị gị na ya ma n'ihi na Chineke gọziri ya agọzi otu anyị afụgo na Chineke gọziri gị anyị afụgo na Chineke gọziri gị anyị ji wee welu anyị niile ji wee kwekọta ọnụ wee welu idu ndị Igbo niile nọ na Lagos wee tinye gị n'aka and anyị na-afụkwanụ ihe ya maka na asị na onye na-edu ọchịchịrị ada afụ ụzọ n'ọchịchịrị ma na tinye ọkụ afọ ife ọchịchị gị bụ ife ka ọ bụ
nyere ndị na-edu anyị ekwesịghị ije jụbazi ajụjụ ịmara ebe isi na otu o si dị maka na a sị na a na-esi n'ụlọ wee malụ mmapụba iro anyị afụgo mma gị n'ilo na mgbe na-adịghị anya iji wee dube ndị Igbo na Lagos ama m na o rubeghị afọ na-abụ iji wee dube ndị Igbo na Lagos o rubeghị ofu afọ nna ikwu anyị chọrọ ịjụ gị gịnị bụ Ohanaeze? Ohanaeze bụ ihe jikọtara Igbo niile. Nwa Igbo ọbụla amụrụ taa amụrụ gị echi amụghị anaghị ma nne gị si ana Igbo ọ bụrụ nna gị si ana Igbo nne gị bụgodoro onye ọcha nna gị bụrụ onye Igbo ịbụ onye Ohanaeze anaghị agbarara ya n'ọsọ. Onye ọbụla na-asụ Igbo ma nne ya na nna ya na-asụ Igbo bụ onye Ohanaeze. Ihe a bụ ihe jikọtara anyị ihe a bidoro oge a nụsịrị agha the Civil War. Oge anyị nụsịrị agha ka nwa amadi Ebonyi na-akpọ aka na-ebiam sị na ọ dịkwa na asị na ọ bụ na anụsị ọgụ wee merie anyị nwa n'agha anya na-agbakasị ọ dịka ndị enweghị nne ndị enweghị nna na-aga eweta otu ihe ga-ejikọta Igbo niile aka na-ebiam wee bido ya wee jekwu nna m ji azị ka iwe wee kọwara ya ezi ka esi ya n'ebe ọ bụ na atụmatụ dị ụta na ọ ga-adịrị ya na mma a wee bido ya n'Ogbonna afọ Igbo nọkwa n'ime Ebonyi steeti taa. Ebe a ka Ohanaeze si wee bido ihe a ka Ohanaeze bụ ihe eji ejikọta onye Igbo niile ịma ebe o si wee pụta. Ya mere na Ohanaeze o nwere ihe a na-edowe n'ebe ọbụla bụ ebe Ohanaeze nke a na-akpọ Igbo Ukwu bronze. A chọpụtara Igbo Ukwu bronze ahụ na 1938 by nwa amado Egoro ka ọ bịa bụrụ ya onye nwoke a na-akpọ azọ ya anọsịa onye Igbo Ukwu wee gbuo onye wee fụ ya wee chọọ ịgba ọsọ wee kwuo ihe ndị a niile ka afụchara wee fụ n'Igbo enwere ike ịkọwa ihe na-emere ha ihe wee were ihe ahụ wee mee ya dị n'ime Ohanaeze Assembly of ndị Igbo. Ọ dị mma dalụrụ nne anyị chọrọ ịma ịbụ onye ndu ndị Ohanaeze o rubeghị ofu afọ dịka isi wee kwu onye ndu ndị Ohanaeze onye nke one ka bụ kedu ka esi wee nyebe ya kedu ka esi enye ya na-azụ ya azụ ka na ọ bụ ọchịchị a na-azụ azụ ka ọ bụ a na-azụ ya azụ azụcha emerie echi afọ anọ anaghị akafe afọ anọ Olaeze merigharịrị ọnọdụ Ohanaeze kamgbe m bidoro ochie ọnwa 3 na 4 ha wee na-asị na a ga-emegharị ya na-asị ha unu megharị ya na ihe m chọrọ iche bụ afọ anọ ahụ nọ ya ka m chọrọ unu megharị mana mụnwa ga-abụ onye nke 5 na mmechigoro Ohanaeze kamgbe Ohanaeze batara Lagos mana Ohanaeze dị n'ụwa niile ya mere ịfụ ebe a na-ede maka onye isi anyị niile bụ onye isi onye niile bụ Chief John Nwodo the president worldwide Ohanaeze ndị Igbo. O nwere ebe enweghị Ohanaeze o nwere ebe ndị Igbo ebighị n'elu ụwa nke anyị nọ n'ime.
daalụrị nne. O nwere ajụjụ m jụgoro ọtụtụ ndị bịagoro na ụlọ ọrụ anyị n'ihe gbasara ebe ndị Igbo si. Ụfọdụ si na abịa n'ala Igbo o nwere onye bụrụ ya bụ onye mụrụ Igbo niile. Achọrọ m ka ịgwa ndị mba ụwa niile na-ekiri anyị ugbu a, maka na ebe esi ekiri anyị bụ ụwa niile gba gburugburu. E nwere ụmụntakịrị ndị ka na-etonite ọ ga-abụ ha nụ ya n'ọnụ gị ugbu a, ha ga-asị na nke a bụ eziokwu na ọ bụzighị nne na nna ha gwara ha. Onye ị nwere ike ịkọwara anyị ebe Igbo si na onye anyị ga-asị n'ebe a ka a kpọrọ nna onye mụrụ Igbo niile? Ya bụ ebe a na-enye ọkwa kacha ọkwa niile aka ji ọfụ ndị Igbo niile bụ na Nri n'ime Anambra steeti. Mụnwa so wee jee nke e nyere onye isi onye nwuo wee mere nna oge Ojukwu nwụrụ. Ya bụ onye ji aka ji ọfụ nke ikpeazụ ka edoro mmanya m ga-akọwara gị. Oge ọ nwụrụ a na-achọzi onye Igbo ọzọ a ga-enye ya bụ aka ji ọfụ. Igbo niile wee zuwe wee fụ na onye o kwesịrị, ma ndị eze ma ndị chiri, na onye ha ruturu bụ Oko ebute oke iwe nke ya na Babangida so wee chịa Naịjirịa. Ya anọkata maka ịfụnanya onwe n'ebe ndị Igbo nọ, si na ya ma achịzi maka na ndị Igbo na ya ma kwe na anyị nwa na-efe Chukwu bifo ndị ọcha abịa ga-atọ ọbụzi bụrụ an Islamic nation. Wee resign ya retire. Ọ ya bụ nwoke ahụ efu ya ji n'aka ebe niile enu ga-afụ dị picha ahụ n'ebe ahụ Oko ebute oke iwe. Ọ dị mma, daalụrị nne. Nna anyị ukwu, anyị matara na mgbe anyị rutere ebe a obi jupụtara m n'aṅụrị maka na mụ onwe m mahadum bụ na Lagos steeti. Ebe a amakwanụ m na eji nwe Ohanaeze enwe ebe anyị ga-asị na ka anyị jee nọ ebe a ka a ga-aba anyị ruo ka anyị fụ onye isi Ohanaeze, maọbụ anyị ruo anyị fụ onye ode akwụkwọ Ohanaeze, anyị ruo ka anyị fụ ndị na-arụ Ohanaeze ọrụ ka anyị kpesara ha otu o sitere anyị, maọbụ na o nwere ihe anyị chọrọ ịgwa onye na-edu Ohanaeze na Lagos. Mana anyị hụrụ na ọchịchị gị na-erubeghị otu afọ idebegoro anyị ebe a ga-abụ anyị chifu gị anyị abịa bụ nke ndị oyibo kpọrọ secretariat. Anyị na-ekele gị maka nke ahụ, maka na ka anyị onwe anyị bịara ebe a ọṅụ juru anyị obi, maka na ntọala ọ bụ ezigbo ife ka ị wetara debere ndị Igbo na Lagos. Ya bụ na ụmụ m nwere ike isi ka ha jee Ohanaeze secretariat ebe e nwere ike ịhụ onye ndu Ohanaeze. Anyị pụtakwa anyị ahụ gị, anyị ahụkwana gị, anyị hụrụ ndị ọzọ gị na ha na-arụ ọrụ, onye ọbụla nọcha n'ikem n'ebe ha kwesịrị ịnọ. Anyị si na ọ ga-adịrị gị na mma. Kedu ka atụmatụ nke a si wee bido? Maka na anyị ma na ndị ọzọ chigoro Ohanaeze na mgbe gara aga enweghị ụdịrị ntụzi a na atụmatụ otu isi wee debe ebe a ọ bụrụ ebe Ohanaeze Igbo Lagos na ụmụ Igbo niile ga na-abịa n'ahụ gị. Ugegbe eji eje mgbaka egwu. Daalụ daikwu. Anyị mara mma. Oge m na-abịa ịdọ ndọrọndọrọ ọchịchị Ohanaeze, nke a bụ ebumnobi m. Mana oge m na-agbasa ozi ya ndị mmadụ ekwerọ na ụdị ha ga-eme maka ha afọ na nsi obere obodo wee pụta ebe ọ bụ na mụ na ụmụ nwanne anyị nwoke nwanne m nwoke onye Anambra na-adọ ya bụ ndọrọndọrọ ọchịchị abịanụ n'ebe onye nke ahụ nọ ego ka nkụ
mwa na-agwa ha nke m ga-eme na nwanne anyị nke nara mmụọ a na-akpọ Oliver dị Kokwe si na ịkpata ego dị iche obi eji eri ya dịkwa iche. So oge m winere daisi nwetara ọchịchị maka ndị oyibo na-anọkọta ha chọọ ime anya awụọ ka anyị sụọ Igbo sụọ oyibo. Ndị mmadụ na-akpọ ya ngiri Igbo mana mụ na-akpọ ya nkerefi anaghị aghọta ya aghọta. Ọ ka mmechọọ ịsụ Igbo esu Igbo chekwa na ịsụ oyibo esu oyibo. So oge m nwetara dị ọchịchị enwe nwanne m nwoke nkwara ọyị nwoke nọ na ihe ndị oyibo na-akpọ House of Rep. O wee kpọọ m sị mụ na ya chọrọ ka m bịa ka mụ na ya afọ. M sị ya ọ dịkwa mma. Ọ na-asị m mụ bịawa n'ụwa kịta wee banye ụgbọelu wee fere wee ruo Abuja. Ọ bịa kwụrụ m n'ọdụ ụgbọelu ruo na be ya wee sị m o nwere obere ego ya ịchọrọ m ka m were kwụọ ụgwọ nji ma nke ndị nji ụgwọ onwe onye nji ka m wee kwụọ maka ndọrọndọrọ ọchị ndọrọ. Wee sị ya mba na ihe kagodo mkpa bụ inweta ebe ndị Igbo ga na-anọ na-ekwu ihe gbasara ala Igbo ka mmadụ ga-esi wee bụrụ onye isi ndị Igbo na Lagos steeti ebe nọmba ndị Igbo niile kachasị n'ụwa niile agaghị enwe ebe na-afụ ndị Igbo eji emesi ebe ori na nkwari wee mee sina ejiri ihe gbaa izu ebe ahụ anasa nwa ya gafọ bịa tiri ọnwa abụọ ọnwa ịtọ eweta ego ndị na-achị ofu onye were ya tie n'akpa. Ọ bụrụ na befere ego ejebere ego karịrị ife ha ya eme n'ọnọ onye bịa ihe na-eme n'ụlọ gị onye bịa gị na ya ekwuo onye gị nke ị chọrọ itinye n'akpa bịa kọrọ ihe gwere gị mma. Mgbe sị na mama eme ụtọ ahụ nwanne m nwoke ahụ wee sị m jee chọọ mata ego one a ga-eji wee mee ihe dị ụtọ ahụ sị nọ na atụtụ amaka. O wee nye m ego nwere onye so m wee jee o wee nye m ihe ndị oyibo na-akpọ ka ikwu ya maka na Igbo dị omimi karịa ihe a na-akpọ Igbo. O wee nye m ihe na-akpọ 8.5 million. Wee were ya onweghị onye m gwara wee bịa nweta lee ha ebe ha ga na-akọ ihe gbasara ala Igbo wee kpọzie ha kpọọ onye isi na Enugu si ya bịa afụ na ihe ndị were ndị Igbo ebe ha na-atụ elu ihe gbasara otu a ka anyị si wee nweta ya. Nke ọzọ kazi ibe ya bụ ndị eze nọ na Lagos na kọstụ anyị ọgbaghara anyị na-enwe na Lagos steeti bụ ndị Igbo. Wee jide uche ndị Igbo maka ndị Igbo sị na ha ama ihe ọ na-adị mmesi na ịma ihe were ihe ọmụmụ ha wee mee ihe wee kpọta ha ọnụ wee doziere ha. Onwe ndị nke na-azọ na onye a ga-abụ eze Igbo onye a ga-abụ eze Igbo ọgụ na mgba ha na-anọ ọgụ afọ 21 years ka ha na mbịa wee kpọọ ofu ya si ya wee jụtasị ka onye buzochie akọwara m si onye a ga-abụ eze Igbo niile afọ ya bụ Tokas ama ya Stokas ka ọ dị ọhazụ ike mkpume onye ya na-eso okwu eze Christian Nwachukwu wee sị ya ị ga-abụ second in command. Ndị nke ọzọ na-enyewu ga-anọ under the council of ndị eze na Lagos steeti. Ihe ndị a niile na-eme within a month nwetara ọchịchị wee doziere ha. Ọ ya bụ na ị na-afụ na ndị Igbo na-enwe nsogbu. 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 Ndị
na-ekwuzi n'ofu onu daalụrị nne na-anọkọta ọnụ ndị a bụ ndị enwere ike nọ n'ofu oche for 21 years ofu sonya spendigo 28 million maka okwu gbasara onye ga-abụ eze so wee jikọta ọnụ so ihe ndị a niile bụ ihe gosi na ndị Igbo bụ ndị ọchụ ụzọ mara Chineke wee kwere otu niile dị ha na ogene wee nye Chineke. Daalụrị nne, anyị na-ekene gị nne, mana anyị ga-eje ka anyị je zuo obere ahịa. Ọ bụrụ na anyị na-chiata anyị na unu ka nọrịkwa. Aha m bụ Precious Okwuchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama n'oge Igbo maka asị m na ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla n'ọnụ ụwa niile na mba ụwa niile gbaa gburugburu na mma. Ọ ga-adịrị anyị na mma ụtụtụ ehihie na abalị, ọkọchị na udu mmiri. Ihe ga-eri anyị agaghị abịa, nke anyị ga-eri na-abịa. Anyị si ka anyị jee zụta obere ahịa bụ na anyị nachite onye anyị nọ n'obi ya bụ nwoke amamihe. No wonder eji wee si ya n'aha ya bụ Eze Solomon. Anyị nachiata azụ, anyị na gị ka na-akparịta nkata. Ye ha Igbo kwen ndị ala lele ha chiri m ghost mode, they know they see me. Ndị Igbo ekene m unu, biko na-ekili ndị ama n'oge Igbo amaka nke Precious Okwuchukwu Okafọ na-ewetara unu. Disi n'ike udo. Igbo amaka, ndị eji eje mba. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Ndị eji eje mba. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ihe gbasara ọnọdụ gị dịka onye ndu na ikwutuli ya obere, mana ya bụ ihe na-eri m nri n'obi na eje n'ihe dịka Agịgị, afọ eze ndị Igbo na Agịgị, abịa na Afagba, afọ eze ndị Igbo na Afagba, abịa na Ikeja, afọ eze ndị Igbo na Ikeja, apụta n'Ọgba. Ihe a niile bụ ebe dịkọsịrị ọnụ, enwere ike inwe ofu onye gasị na onye nwa na-edu akụkụ niile. Ọ na-adịzi m ka ihe ahụ e kwuru n'Igbo enwe eze maọbụ eziokwu. Kedu ihe ị na-akwado ime maka ya dịka gịnwa na ndị otu gị nọ n'ọchịchị kịta dịka onye ndu ndị Igbo niile na Lagos, ime ka ụna na-akwado ịkwụsị ya ka ụna na-akwado ịchịkọta ha niile ọnụ, gwa ha otu ha ga-esi dị ka Igbo hapụ ịbụ ndị gbarịrị agbarị? Asị na Igbo nwere eze, mana onwe ha na-akpọ Amadu. Amadu bụ nwoke nụ nwaanyị na ọtụtụ wee mụọ ụmụ ọtụtụ. Anyị amụta onye ara, mụta onye isi, mụta onye ngwụrụ, mụta ndị ga-akpata ego, mụta ndị ụkpa, mụta ndị na-eme mkpọtụ. Igbo erika. Ọ ya mere anyị ji echi ọzọ, echi Amadu igosi ka anyị dịka m si akọwa na Igbo erika. Ndị a na-akpọ onwufe eze ma ọ na-echi eze aghara amara ihe eze pụtara. Ọkwanụ kịta m batara n'ọchị ka m na-akọwara ha maka oge m batara n'ọchịchị ọfụrụ. O nwere ndị chọm bịa na Mushi local gọọmenti na ha chọrọ ka nchie ha eze na eze ha nwere anaghị erute ha nso, na ha
ha chọrọ ka m chie eze na ha ji ọkpụrụkpụ ego na ha ga-enye m ihe ndị Igbo na-akpọ 1.5 million. The man bi na Amerịka ọkọ na Amerịka ọbatakwa nsị ya unu na-ebe akwa onye nke na-ebe a ọ bụ onye nke bi na Amerịka na-abata wee gwa ha sị ya ọ bụrụ na o nwere ahịa iwu bụ wee jiwe obodo oyibo wee jide ya ya bụrụ ka eze unu si wee na wee gbakwa ha ọzọ sị ha nke echiri echi unu ya adịghị na mụ na chọkwa onye ọzọ si ya na o nwere egwu ndị Igbo na-agwụ n'ụlọ ụka m ga-agụrụ ha wee gụrụ ha dị egwu ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye ata na Chukwu taa eziokwu ịwa mara ihe na-ekwu nwaanyị ọma wee kwụọ ha egwu ahụ sị n'eze niile anyị na-echi na-emebe ihe ana m ga-ebido si ya anaghị arụ ụlọ ofu ụbọchị mana m ga-ebido obere dị sure na onye ọbụla na-ekwesịghị ịbụ eze ga-ama afọ ọ ga-eche dị n'aza mana ịgwa gị nke bụ eziokwu enego m ya anya wee fụ na ọ dị n'omenala na Igbo na onye ọbụla echiri eze anaghị ekpufu okpu ores ma onye nwa ji aka ya kpufu onwe ya okpu enweghị ike iweta ihe ọjọọ n'ome ha wee bụrụ ya wee kpufu ya okpu enweghị ji aka wee bute ihe ọjọọ wee kpufu ya okpu ọ dị n'omenala ndị Igbo so mana ọ ga-akwụsị mbụ nke ebe niile na-echi eze ka anyị wee jikọta ndị nke chiri echi maka na ka ha si wee gwa gị na ụfọdụ n'ime ha mara ihe ịbụ onye ndu ha amaghọ ihe ndị ọcha na-akpọ responsibility ha amaghọ ihe ha kwesịrị ị na-eme ihe ha na-adị ihe ụfọdụ n'ime ha chiri echichi a ọ bụrụ na eji ebe a na-eme emume ka e buru ụzọ nyefe nri ka ha rie ka edowere ha oche ka e wee donye ha oche ihe ndị ọcha na-akpọ isi oche ka ha wee so nọ n'isi oche o nwere ihe ọzọ ha ma ha ji eze ahụ eme na-abụrọ apụtasị akpọ afọ eze dị ụta eburu ụzọ nye ya ihe oruru inye ya akpụ nye ya ofe nsala a na-etiri ndị ọzọ anụ ofu a na-etiri ya ịtọ ya eze nni ka ha ji eze nri ụfọdụ n'ime ha chiri ọ bụrụ na ụfọdụ n'ime ha amata na ọ bụrụ ọsọ abanye n'emume ebunye gị nri ndị politiks oru oge politiks ofu onye wara anya n'ime ha nche niile akpọkọrọ ha ncha si na onye nwa bụ onye ndu ha o jee nara ego nye ha ego ha ga-eji solve all their problem that week or that day even onye nke ọzọ etiezie the lion share na akpa ya that's the end of their ya bụ ebe a ka ha kwụsịrị tiri orukwu oge ahịa ndọrọndọrọ ọchịchị na Nigeria again ha nwa pụtara akwa with another regalia anya fụ na skate and brass bụ cheap na ọzọ ndị eze anyị mesịrị skate and brass abụọzọ ihe mmadụ ụmụ anyị na-egote n'obere ego iji gosi gị otu ndị eze anyị si edresi ma ụfọdụ n'ime fa mara ife fa na-eme o nwere nke ya afụ like this ọ bụrụ na ọ na-eje spọt fụ ebe ọ ga-abịa emume with legis trouser legis jeans ahụ nwaanyị na-eyi oyiri ya legis trouser yiri ya bịa anyị nwere ife niile and many ọha ncha niile ịkpọta ha chere nwekwe ndị bụ ndị kara aka chọrọ ịchị ọchịchị a mana ndị mmadụ ji echi ndị ọbụla ha achịchị echichi emunye chiri eze ọ bụrụ na ichiri mmadụ eze onye ahụ enwere ego ọ bụ na obi ọhara ka e wee chie ya eze ọ na-akwado ihe ọ na-eme na-atụta ego eji achị obodo mana nke a bụ ị na-afụ na echiri mmadụ echichi na steeti nọ na ya i wee na-achọkwa ka e esi wee chie gị echichi eze ọzọkwa ebe e nwere eze na steeti nkịtị nọ na ya
na-enwezi eze na-agbọ na street mana anyị dị almost na nke anyị nwa anyị karịrị 30 village mekiri Ọnịcha wee nwere ofu eze ọhịa ka m ji wee jụọ so ihe anyị na-eme bụ n'ọchịchị ma abụ ka anyị ga-esi wee chịkọta ha ọnụ si ha onye jikwa n'aka ya wee chie mmadụ eze maka ọ bụghị eze na-echi eze ihe ndị na-echi eze enwe kingmakers and the elders na-anọkọta ọnụ kpebie tupu echie mmadụ eze cheki ihe onye ahụ pụtara nke ndị oyibo na-akpọ scrutinize that person cheki ihe bụ mgbe nwe ebe megoro nsọ ala ma nwe ebe ị na-eme ihe ọjọọ na-ekwesịghị ịba eze obodo a ga-eji wee kọọ gị ọnụ maka eze akọrọ ọnụ bụ eze na-erughị eru anaghị aka eze ọnụ eze ọbụla esi ya na o nwere ihe ọ bụ na onye iberibe na onye iwe na onye ama onye ahụ erughị eru ibe eze anaghị atụrụ eze aka ha wee were omenala anyị na apịtọ nke ikwuru okwu si ya na ịkọ ya esi wee dị ọsị ma ọ gị nwa enye ya nri onye a na-enye nri n'ala Igbo bụ nwa nne ya ka na-echi ara imecha ha n'ara nne gị wee pụta wee gaa akwụkwọ wee pụta ma ị na-azụ ahịa ma ọ na ịchọrọ ịga kwe na-azụ ahịa enweghị onye na-enye gị n'ala Igbo ihe a bụ ihe Chukwu tiri n'ahụ anyị ọ bụrụ mmadụ dowere ya ihe afụ onye si na ya bụ eze ọ na-agba nwa abụọ ya ọ ya nwa na-enye ya nri Igbo na-asị ya nna anyị ukwu na akwa nka ya iri na adọkpụ na na-ekpu aja kpugo ya enu ọsị ya ọ ya nwa na-enye ya nri ya like ya ka akwa ahụ kuru mmiri ihe ndị a niile bụ ihe anyị na-agba mbọ n'oge na-adịghị anya na ihe ndị a niile ọnọdụ ha a ga-edozi ya mana ihe gbasara eze na afọ ana ga-anọ asị onye ọchịchị asị onye nyere ikikere ịbụ onye ndu bụ ndị Igbo ji aka ha wee nye m ya maka o nwere oge a tụrụ elekshọn oge ndị akpọ elekshọn n'ọdụ ọchịchị a enwe 57 local government 20 local government and 7 LCDA mụnwa ji 20 local government wee win ya onye mụ na ya dọrọ ọchịchị o nwetara 201 mụnwa nweta 401 na-ejighị ego ọbụla na-adọ nke mụnwa ihe m na-akọwa bụ na ọchịchị isi na-achị anya na ezi afa ka ego ọchịchị isi na-achị ada anyị nwaanyị ikpuse na ya ezi afa ka ego omume mmadụ agbara ya akaebe omume nwaanyị na-achọtara ya ezi di maka nwoke be anyị bụ sịrị na nwoke pụta wee nweta nwunye ya n'ebe nwoke nọ ya n'elu wee na-esu nwaanyị na-esu nwoke ahụ kpọ n'ukwu ọ na-esupụ esupụ ka ọ na-esupụ esupụ ebe ọ bụ unu chọrọ eze ka anyị wee nwee ndị nchịkwa Igbo wee dị na mma na Igbo na anya adịghị n'otu maka na anụrụ anya ihe nsogbu anyị na anya nọ mana aka na masịkwa ha na onye tinye aka n'ọkụ ọkụ ga-ahụ ya maka na ndị Israel unu siri ndị Igbo si na ha si ebe ahụ wee pụta na ndị Siria na-anụ ọgụ taa anụ ya echi mana ụbọchị ọbụla atụrụ egburu ofu onye Israel ụbọchị ahụ ka n'ihe na ịfụnanya ndị Israel ga-akarị ndị n'ime onwe ha nke anyị ma bụ egbuo mmadụ ndị eze si na ha kpụrụ nwa ha ndị eze agbafusie na enwe onye Igbo emetụrụ ihe emechie ngwa shọpụ ofu onye ha si na ihe mere eji mechie ya bụ na nwa na ha anụ ntị na Krismọs nke gara aga emechara ekeresimọs o wetere ya ọjị o wetere ya mmanya
so iwe n'ezi anya n'ihe ndị a niile anyị na-eme efu na eze anyị nwere ha na-ejiri ihe ndị oyibo na-asị ka ha jee n'ebe a na-akụzi ihe na-aba na ntị ya bụ ụlọ akwụkwọ mụnwa enyego ha ọfịs niile ndị eze niile nọ na Lagos ha enyere m ọfịs na obi ndị Igbo na ebe enyere m ndị isi ahịa ofu ọfịs na obi ndị Igbo na ebe enyere m onye Istanbul deputy, enyere m woman leader, enyere m youth leader, enwe publicity secretary ndị ọcha na-akpụ ya onye na-eyotere anyị ụdị ihe ọrụ na-arụ kịta ma gịnị ma agaghị eme ihe niile anyị nwere hie bụ ihe gbasara ka anyị esi wee ka anyị fụ onwe anyị n'anya ka ndị Igbo nwere ebe ha na-ekwu ofu okwu. Nsogbu anyị niile gịnị bụ ndị eze ya bụ na-arụtụ ya aka nwa na-ekwu ogologo okwu karịa na ọ bụrụ na ha jikọta onwe ha ọnụ na ndị ahịa dịka ụmụaka iji ahịa nọta gotere nwa gị achacha bekee ọ tasịa o chefuo ndị hụ nri n'ụlọ oge na-apụ ịsụ ndị ahịa atụọ ngwa ahịa na-ebunye ndị ngwa ahịa onye na-agba ọsọ ahịa ma ndị nwere ebe ha na-akpọsa ahịa na-aga si n'aka onye ahụ banye n'aka onye ahụ ihe ọbụla esi ha mee mbọchị ha eji ahịa a ga-emere gị wee jikọta ndị isi ahịa niile jikọta ha ọnụ na-asị ha n'ugwu ahịa unu na-azụ unu wee pụta ihe ka ndị gụrụ akwụkwọ maka otu ọbụla isi kpekpa ego ịnọrọ na Araba ha ga-asị n'ọkpọ na onye ji ha akwụkwọ ịnọ na trade fair iji PhD agakọrọ onye agaghị akwụkwọ mana ọ bụrụ na ojikọta onwe n'ọnụ emechi ahịa ndị ladịkpọ ndị niile nọ n'ahịa na-azụ ahịa n'ala Igbo na Lagos abụ ndị Igbo emechi ahịa niile enwe na Lagos ya bụ na ya enwetaghị ihe anyị na-achọ abịa na nke ndọrọndọrọ ọchịchị ndị ahịa unu jikọta onwe unu ọnụ sị na unu chọrọ from ime ahịa na unu chọrọ 2 commissioner or 2 minister na ndọrọndọrọ ọchịchị ndị eze unu jikọta onwe unu ọnụ unu asị na unu chọrọ 2 minister 2 commissioner na this Lagos State unu chọrọ ya na gọọmenti onye ọbụla na-abịa na gọọmenti ọ bụ PDP ọ bụ APC o World Party na ihe unu chọrọ a ga-enye unu unu jikọtara onwe unu ọnụ so ihe a bụ ihe ndị eze na-akọsịrị anyị na amasị gị n'ike nke Chineke na otu anyị na-asị aga na ọ dịwago mma mgbochi ọzọ ị ga-abịa ịjụ majụ maka ndị eze ha ga-anọkwa ebe ahụ wee kwue gị n'aka sị na anyị adịgo n'otu ihe ndị a niile a na-anụ maka ha adịrọzikwa otu anwa maka ma ndị na-achị ha ma ihe ha ga-eme ha na-egere m okwu andị sị gị ebe ọbụla unu nọ unu na-etinye m n'ekpere na-arịọ Olisa bi n'igwe ka ịfụnanya ndị Igbo nwere n'ebe nọ tata anyị na-ekwu okwu a ka o sikwa etu a na-aga n'aha Jisike ọ dị ha n'otu anwa m ga-agwa gị bifo a na-agba ekeresimọsị nke afọ na-abịa abịa ihe gbasara Igbo niile na Lagos ga-adị dịka Chukwu chọọ ya aka m bụ nwanne ụnụ nwaanyị Precious Okwuchukwu Okafọ Igbo mụrụ m ekenekwa m n'ọzọ anyị ga-eje ka anyị jee zụta obere ike wee zuo obere ahịa ịma na asị na emetụrụ ọsha emetụrụ ogene ọ na-adị mma ekwukata ezute ike nwee obere mmiri anyị ga-eje jee zụta obere ike ọ bụ na anyị zụta obere ike anyị na-chetakwa anyị na gị ka nọrịtakwa biko apụkwana n'ihi na ihe anyị na-ekwu bụ ihe gbasara gị otu Igbo ga-esi wee na-aga n'iru asị m na ọ dị ihe na-eme mana ọnwụgodi ya nwee maka na ama m na onye m nọ n'obi ya siri ike anọ m n'obi Eze Solomon ya bụ na otu ọbụla si gba mba ekwesịrị m ịba mba maka na nna m na ebe a onweghị ihe ga-emenụ ọnwụgodi ya nwee ọ ga-adịrị unu na mma. Igbo amaka ndị eji eje mba
Afa m bụ Oge Okoye na-ekilinu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetala unu n'oge Igbo Amaka maka mụ onwe m nọ ebe a ana m ekilikwu ya aha m emisi emisi biko nụ Igbo Amaka nụ jidesie ike Igbo Amaka ndị eji eje mba. Ndị eji eje mba. Afa m bụ Uche Jombo, unu na-ele ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Igbo Amaka ndị eji eje mba. Igbo Amaka ndị eji eje mba. Cha Igbo kelee aha m Oke Bakasị biko na-ekirinu ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okwuchukwu na-ewetara unu. Chukwu gọzie unu. Igbo Amaka ndị eji eje mba. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ na ị na-anya na ala anyị bụ Naịjirịa. Igbo buru ibu, Igbo bara ụba, mana anyị dịzi ka ndị a na-akpagbu na ndị a na-emegbu. Kedu ihe bụ ebumnobi gị maka nke a? Nwanne m ịma na asị na enwe ihe ndị Igbo na-ekwu osinachi and onye na-agba egwu amara ka o si wee dewe ike agba egwu ọ ndị na ya na-ahụgasị ya nekwa ka ike si dowe. Akpọrọ m ndị Igbo okwu na Lagos. Ndị mkpọrọ okwu akpọrọ m okwu si na ihe m chọrọ bụ local government na Lagos steeti ga-abịa afọ mmuti ohu mmadụ ha bịakarịrị maka ihe anyị rekọdụ karịrị 4,000 na the field. Wee gwafa ọ bụ na Igbo chọọ inweta onwefa n'ebe ha chọrọ, nke mbụ anyị ga-akwụsị ngara itu ọnụ. Ịbịa n'obodo abụ Lagos anyị nọ n'ime ya, iwe erugodo n'ọrụ ya kpọkpọgoro ụlọ rụsịa ụlọ chọọ ka ụlọ ahụ mmetụ n'eluigwe, ị ka nọkwa na be onye ọzọ. Mana esi na gị nọ na be gị ebe nọ na be onye ọzọ, ya bụ na ị mara ihe ị na-eme. Anyị ga-ejisi ike nwee ihe ndị Igbo na-akpọ akụrụ ụlọ. A ga-ebidogodo ụkwadị mmadụ mụọ nwaanyị fụ ọmụọ nwa. Eziokwu. Ọ dị nụọ nwaanyị ịmụọ nwa. Gị na nwaanyị lalụ ka esi amụrụ nwa, ebido onye ahụ dụtọ n'ime wee mụọ nwa. So na anyị ga-ebugodo ụzọ dozie onwe anyị. Anyị lụta n'onwe anyị ndị ihe a na-ekwute aka a na-ekwu echi. Ihe ekwu n'Eke ka ekwu n'Orie, ya ka ekwu n'Afọ, ya ka ekwu na Nkwọ. Anyị nwee ike idozi onwe anyị. Ọnọdụ anyị na Naịjirịa bụ anyị na-eme onwe anyị ihe a ha adọ ndọrọndọrọ ọchịchị a na. Ị ga-afụ ebe onye ugwu ga-akpọta ndị Igbo 10 wee kwe ha nkwa minista petroleum mmadụ 10 ka a ga-ekwe ya sị akwụkwọ n'onye nke akwụkwọ n'onye nke. Mana ofu ka emechi anya ya, onye nke ọzọ si ya na fụ onye nke ọzọ na pichọ, onye egwe ya na onye a etegori ọ na plan ka o wee gbuo onye na-achinye ya ọrụ. So ebido were ọnụ wee kụkasị ya omufa. Ihe anyị niile na Igbo abụrụ na ihe a na-eme anyị, ọ ihe anyị na-eme onwe anyị. Ka anyị nwetagodo
that unity ijikọta okwu ọnụ. Ọ dị mma, daalụ nne. Anyị na-anụ kepu maka otu nwa amadi na-agagharị n'ala Igbo si na ya nwa bụ onye ndu Ohanaeze Lagos. Ama m enugo maka ya. Kedu ihe ị nwere ikwu maka? Ọ na-agagharị na Lagos mana Lagos mana ala Igbo. Ịmara ndị Igbo na-akpọ Lagos City of Hustling. Ebe a bụ hustling ground. And ana m efe ekwe na ayịyọ dị n'iche. Nwa amadi ahụ ị na-ekwu okwu ya nwere ike ọ bụ nnọọ atụmatụ chọrọ iji wee yọọ ayịyọ n'aka ndị mmadụ. O nwere ike pụta echi sị gị na ya na-eme emume ihe gbasara Ohanaeze wee si ebe ahụ yọrọ ego n'aka ndị mmadụ wee gbozie mkpa nke ya wee were ndị ọzọ na-enweghị ụdị atụmatụ o nwere ihe o ji ha na-eme, o wee kpọsa ndị ahụ ka ngwa ahịa wee nla ndị mmadụ ego. Ndị Igbo bụ Igbo na-ekiri anyị, unu afụgo ka esi wee kọwa maka ya bụ nwa amadi onye bụ onye ndu Ohanaeze nke ndị Igbo kpọrọ president Ohanaeze Lagos bụ Chief Dr. Solomon Ogbonna Agụene Agụ Oyoyo Udochia maka onye ka anyị nọ n'obi ya taa. O debere ndị Igbo ebe ọnọdụ ọ ga-abụ onye nwee ka o si wee na-akpa ya maọbụ nwee ka o si dịrị ya, ọ gbakwute ụmụnne ya, gbakwute onye ndu si nekwa otu o si wee dịrị anyị n'akụkụ mpaghara ebe nke anyị nọ na Lagos. Ya bụ na anyị nọ na ya bụ ebe ewuru dịka ebe ọnọdụ ndị Igbo niile na Lagos bụ Secretariat Ohanaeze. Ya bụ anyị amarugo onye bụ ya bụ onye ndu Ohanaeze. Ọ ga-adịrị gị na mma. Ihe ọzọ m chọrọ ịjụ bụ enwere ndị a na-akpọ ndị mpaghara ọwụwa anyanwụ bụ ndị poza. Anyị chọrọ ịma ihe bụ ihe ndị poza na-eme, ihe gbasara poza na Ohanaeze. Kemgbe anyị metụrụ anyị na ndị poza bidoro nwee ọnọdụ agamnihu ọhịa anyị na-akpọ ya, ihe ha megoro n'ime Ohanaeze ọ bụ ihe anyị agụcha dịka ihe ọma. Ha nwa na-agba mbọ na-eje n'ebe dị iche iche na-akọwara ndị mmadụ na Ohanaeze ha ma na nke ha na-anụ na mgbe gara aga na ọdịiche dị kịta bụ bịa were anya gị fụ na ya akụchi ya n'ọnụ, maka ịkọba ya n'ọnụ ọ ga-adụ mfe mmadụ ịghọta na ụdị ha na-eme. Maka ọ na-abụ onye bịa ya ewere Ohanaeze dowe na be ya, ndị na-echiri achị nọ na be ha ka ha nọ wee mee Ohanaeze. Mana mụnwa nwere ọtụtụ ụlọ nke mụnwa alụ na Lagos, mana na na-emegode ya na be ma enwe ebe m ga-anọ onweghị onye ga-ama na ọmụnwa nwere mụnwa agaghị akwụ ụgwọ ụlọ, ike ọbụla bata m etinye n'akpa. So oge ndị poza bịa afụ ihe dị ụta, ha sị mba na ha ga-eje eluigwe na enu ụwa jee kọwaa ihe ọma Chukwu mere ndị Igbo n'iweta onye bụ Igbo n'obi, onye ga-abụ isi ya nekwa mkpa ndị Igbo, ọ na-echu ya ụra ka anyị esi wee dozie ya. Ine anya na poza, onye ọbụla nọ na poza, ine ha nche nọ na poza, ha ncha bụ ndị amamihe, ndị na-emesi ihe ike, ndị nwere ike bịa wọrị ya maka okwu ọnụ ị na-ekwu, ndị nwere ike ịwọrị maka akwa iyi, ndị nwere ike ịwọrị maka ihe ọbụla ijikere ejike igosi ha, n'ihi na ọnọdụ ha bụ
ka Igbo ga-esi wee dị na mma ọnọdụ ha bụ ka a ga-esi ka ọ bụ na nwa afọ Igbo ka nwa onye ọzọ ndị bụ ọzọ bikos na ndị Igbo na-ekwu ya na-atụ ya ka inu na ọ na-adị ya ọkọ nke ya tụgbuo nke onye ọzọ ya mere mụ na ha ji na-arụkọ bụrụ mmiri na azụ onwe ya maọbụ ibe ya ndị poza ebe ọbụla unu nọ ekene ebe unu udo chia daalụ poza pụtara people of South East region anyị ahụgo na ha na ndị Ohanaeze bụ ihe na-arụkọ ọrụ ugbu a onye isi anyị akọwapụtagoro anyị ihe bụ ọrụ ha n'ebe Ohanaeze nọ ha nwa bụkwa ndị onye Igbo ọbụla bụ onye Igbo si na ọwụwa anyanwụ bụ onye poza ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma ihe dịka ibiakwa bụ na a na-asị na ndị Igbo afụghị onwe ha n'anya kedu ka isi fọ nka kedu ihe bụ n'obi gị ka anyị bidogodi na Lagos kedu otu ị ga-esi wee chịkọta ndị Igbo niile ma ndị nọ n'ebe a na-azụ ahịa ma ndị nọ si n'ụlọ akwụkwọ ma ndị inyom ọredo zanụ m sa ndị Igbo sị na Chukwu saa mmadụ asa na ọ na-etezi ude ọ dị ka ọ na-achọ onwe ya Chukwu sara gị arụ itezi ude asịzie ka ihe eji ga-eme ọ ya adịrị gị na mma ise dịrị nna gị na nne gị nshọt ụmụ ha tụrụ wee mụta ụdị dịka gị ise asị m ọ ga-adịrị gị na mma ajụjụ wee jụrụ m na ọ bara m n'obi o metụtara m o nwere oge mbụ onye isi ihe gbasara omenala Igbo anyị nwere union na Western Europe mụnwa bụ the chairman for 7 years after Saka Njocha mụnwa bi na Passau na Germany na-arụ ọrụ na Gallery Value na Austria in Linz. Ana m anya moto 1 hour 20 minutes go and come. So wee bụrụ na mfụ na ndị Igbo na-eji amamihe ha na-emegide onwe ha wee si ebe ahụ wee chọpụta ya bifo wee gbarata obodo anyị maka sị akụrụ ụlọ ndị oyibo wee sị nothing like hope. Chukwu wee mee ebere wee were ọchịchị ya wee nye m n'aka ya bụ ihe nke ịtọ m kwere ndị Igbo nkwa na anyị ga-eme ka anyị wee fụ ụmụ anyị n'anya ihe a adịghị otere aka mana ịma na-afụ na otere aka mana otere aka bụ dị ije wee setie a standing committee Ohanaeze a standing committee head by a retired deputy commissioner of police, secretary onye nọ na mba now for at least 34 years, a lawyer. Also we conduct election nji wee win here pro president Ohanaeze. Ihe anyị na-eme ihe bụ the team ihe onye ọbụla na-eme na Ohanaeze bụ ọ bụ na esi n'Okonkwo ọsịrị gị na ya afụrụ Mgbeke n'ahịa Nkwụ ekwashọ nọ ihe ọ gwara gị maka ọ bụ na ọ nọ n'ahịa Orie si na-efu ya n'ahịa Nkwụ ụbọchị ọbụla anụrụ ya na ntị a ekwu ya n'ihe onye ọbụla onye ahụ n'ebe onye ahụ n'ebe ọ bụ na asịrị na esemokwu ịkpasị na esemokwu ahụ ọ asịrị bụ na afụrụ n'anya
Nigeria erika ụwa ka anyị nọ n'ime erika onwe nọchiri ibe ya ụzọ ihe ọ na-eme ụfọdụ ebe kọwara ha na fancheri niile anaghị aga n'iru bụ ihe ajọ ọnụ ha ekwuru na ọ bụrụ nke mere n'aka ma nke eri n'ọnụ wee kọchara ihe ndị a niile ndị nke bịarụ na-enweghị ike idinwu ya maka anyị kwuru okwu kwubie sị na onye ọbụla enwetara na-akụ asịrị onye ọbụla enwetara wite gossip ihe ọbụla na-akpọ gossip will be suspended after suspension na a ga-achụ ya achụ and so far so good anyị achụrụ almost 18 people ihe a bụ aka ọrụ ha and since then we has gained a lot anyị enwetago ihe a na-akpọ ịfụnanya udo na ọnwụ n'ime Ohanaeze anọkwana otu akọ ya esi ọ dị ka ọkụ na-esu na America now wildfire yes ọ na-esu ọ na-aga ị na-ajụzi ka onye tiri ọkụ na dị ọda sara ọ na-ha aga because o nwere direction otu akọ ya esikwe otu aka ya esi na-aga nwa obere nwa obere nwa obere ọ dịrị ozu Igbo niile. Ọ dị mma daalụ rinne. Ihe ọzọ m chọkwara ịjụ gị bụ enwere atụmatụ maọbụ nkwado nwere imekọ ya bụ ndị inyom nwere atụmatụ na nkwado unu nwere ha nwa na Ohanaeze dịka enwere ndị a ga-asị nọ ndị a bụ mpaghara nke a na-eledo n'ahụ maka ihe gbasara ndị inyom na ndị na-etolite etolite ya bụ nke ndị oyibo kpọrọ youth na ụmụ nwanyị. Anyị nwe woman wing. Woman wing a ga-eji nwee woman leader. Ọfịs ya nọkwa n'ebe a. Woman leader bụ maka a na-ezonu ya ezonu. A na-ezonu president na woman leader one state. The woman leader bụ onye Nnewi na Anambra State. This is Violent Ogbonna. It's very popular. Onye ama onye ọbụla. So, if Nigeria we kpọta 126 ndị kpuru isi na Igbo mwaje kpọta ha wee tie as executive for Ohanaeze now. A ga-edoro ha oche, a ga-ebu ha na moto bịa a na-eme meeting edoro oche ndị isi. Some of them nọ na Unizik, some nọ Unilag, some nọ Nsụka. Ma ha ncha na-ebi na Lagos na Yaba na-etake their lecture here. Ha ncha na bịa meeting. Even ụbọchị abalị atọ gara aga ka mụ na ha mere pati gbagide egwu na hall ebe a ike gbuo onye ọbụla. Ihe ndị adịghị adịbụ na Ohanaeze. Then Obi Jackson, Chika Snokafo, ndị a bụ the oil magnet anyị nwere. Ife anyị choose na ndị ọzọ wee kwe m na nkwa na ndị a niile ma fe nwere ọzọ nsogbu ihe ọbụla ha chọrọ ọ ga-adịrị gị na mma maka nke a. Anyị ga-eje zụta obere ahịa. Ọ bụ na anyị lachiata ugbu a anyị na onye isi anyị na onye ndu anyị na Lagos bụ onye isi Ohanaeze anyị na-aka nọ. Ọ bụ na anyị na ya nachita anyị zụtụ ahịa nachiata azụ ọ ga-agwa anyị aka ọrịa. Igbo amaka ndị eji eje mba. Igbo bụ Igbo. Ohanaeze. Igbo bụ Igbo. Ohanaeze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo amaka ndị eji eje mba. Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu.
ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara ụnụ Igbo amaka ndị eji eje mba Igbo mmanụ Igbo mmanụ Igbo rienu bikonu na-elenu lewanụ ndị ama n'oge Igbo amaka nke Precious Ọkụchukwu Okafor na-ewetara unu n'oge Igbo ndị ama oge Igbo amaka bikonu lewanụ ya ele ọkụla mime anywhere. Igbo amaka ndị eji eje mba. Nna anyị ukwu, anyị sị ka anyị jụtụ gị kedu aka ọrụ gị na ihe ị na-eme? Abụ m onye na-eme ihe gbasara ahịa. Anọ m ihe ndị oyibo na-akpọ an estate developer. Abụkwa m an art curator, an exhibition organizer. Ị na-anya ebe a ị ga-afụ mụ na Obasanjo ebe enyere m ọ na-enye m ihe ndị oyibo na-akpọ award as the youngest prolific art curator in Africa in Tokyo 2003. Yes. M nwere exhibition in America and Europe, precisely Germany and Switzerland, over 2,000 exhibitions. And the akpọpụgo over 400 young Nigerian artists to America, Germany, Sweden, and Denmark. So I'm onye na-eme ihe gbasara culture and tradition. Daalụ. Maka na ọ dị ka oge anyị ọ na-adịzi ka kwarapụ mana otu osi na-adị anyị na ya ka ga-akpakwa nkata ọzọ. Ihe ọzọ dịkwa ezigbo mkpa m chọrọ ịjụkwa gị bụ na mgbe gara aga ndị ọcha mere atụmatụ wee chọpụta na afọ 25 na-abịanụ n'asụsụ Igbo ga-abụ ihe furu efu. Anyị onwe anyị bụkwanụ ndị Igbo Amaka TV agagharịala mee nchọpụta ma ihe a ọ ga-abụ eziokwu. Anyị wee hụ na anyị onwe anyị bụ ndị kịta na ndị bụ ndị agbara ọfụrụ na ụmụ anyị a na-amụgasị mana Lagos mana mba ụwa dị iche iche. Onwe ozi onye ụmụ nke ya na-asụ asụsụ Igbo. Onye ọbụla bụzi oyibo ka eji akụziri ụmụaka. Ụfọdụ bụ ndị ha na ndị na-eledoro ụmụaka na-alụ ọgụ isi ha asụkwarara ụmụ ihe a na-asụrụ ha oyibo mgbe ha toro ka ha sụwa asụsụ Igbo. Ọ ha sị ha asụnara ha asụsụ. Nke bụ na ebe m si bịa obodo m o nwere mgbe anyị na-eme nchọpụta gasị ihe a bụ findings nke ndị oyibo kpọrọ findings ịma ma ihe a ndị ọcha kwuru o nwere otu o si bụrụ eziokwu. Anyị wee mee nchọpụta na obodo nke m nwasị o nwere ụmụnne m bi n'obodo ahụ na-azụ ahịa n'obodo ahụ. Ụmụ nke ha nwa ada asụzidi Igbo ma ya fọrọ ịsụkwudu asụsụ nke be anyị. Kedu ihe bụ ebumnobi gị na otu ga-esi wee mee ka asụsụ Igbo hapụ ibu ihe furu efu ka nne na nna ọbụla kaba ahụ fụ na ụmụ ha na ha na-akụziri ha asụsụ Igbo? Ọrịdo ajụjụ gị dị ka isi ọ ga-adịrị gị mma. Asị m ọ ga-adịrị Igbo na mma. Ise asụsụ Igbo bụ ihe gbara ndị ọcha yari n'isi. Fama na-achọkwa ihe anyị eme ka ọ bụ na emebiri ya. Ha esikwa n'azụ na-asị na o nwere ike ịnami. Mana o nwere ihe m kwuru n'oge gara aga na onyonyo ha bịakwutere m ka m kọwara ha ihe na-eme maka asụsụ Igbo. Wee na-eme ka ha mata asụsụ Igbo. Emere m ka onye Igbo niile mata. O so na nkata anyị na-atụ ịrụ anyị akpa. Na-akọwa na o nwere atụmatụ m wetere mụ na ha na-arụ ọrụ wee gwa ha
na anyị ga-eje n'isi obodo wee meti onye isi anyị niile na-achị Igbo bụ nna ya nwodo. Atụmatụ a m wetara n'mkpụrụ obi na uche m bụ na onye Igbo ọbụla anaghị asụ Igbo enweghị ike ịdọ ndọrọndọrọ ọchịchị ọbụla ga-anọchi anya ndị Igbo, maka onye anaghị asụ Japan agaghị anọchi anya Japan, eziokwu onye asụghọ German agaghị anọchi anya German. Ka ezi nke anyị si emezi nke ndị ọcha. Biko asụsụ Igbo ga-abịa, maka ọ bụrụ ụmụ ndị ga-abụ iwere nwayọọ gwa ha okwu ha nụrụ ya, ijikwe n'ike wee gwa ya mmadụ ya anụrụ ya, na onye ga-achị Igbo chịta Igbo chịa ọfụma bụ onye na-asụ Igbo, onye ọbụla asụrụ Igbo n'ike. So anyị enwetago ọgwụ ya. Ọ ga-adịrị gị na mma nna m. Chịkọ isiokwu anyị niile na ihe niile bụ nkata anyị na-akpa. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ gbasara ndị mpaghara, ihe gbasara ndị na-adọ ndọrọndọrọ maka Biafra, ma ndị IPOB ma ndị MASOB. Kedu ihe bụ ebumnobi ihe ndị Ohanaeze, maka na ihe ọbụla i kwuru bi na-ekwuchitere Igbo niile? Kedu ihe unu ga-eme gbasara ya? Kedu your own take ya bụ ihe bụ ebumnobi nke gị gbasara otu na-aba na ndị ọzọkwa na-ebilite si ebilite si na na-akpagbu anyị akpagbu? Onye tụrụ okwute n'ahịa ọmụnye ọ ga-atụgbu. Mba, ndị IPOB na ndị MASOB bụ nwanne anyị, bụrụ ụmụ anyị, ụmụ afọ ha n'anya. Nnamdi Kanu so n'onye Igbo nụwa kara like ya, and ọ naghị adọ ka ya nweta ya wee bụrụ onye isi. Ọ na-adọ na ihe na-eme ụmụ nwanne ya na-ewu ya ewu. Nna asịkwanụ gị mana o nwere ihe a na-akpọ intellectual. Ihe anyị na-edekịta bụ intellectual Biafra, maka ị gaghị eji koboko pịagbuo enyi, maka koboko bụ ọdụ ịnyịnya bi n'elu, nwaanyị enyi bụ anụ bi n'ọhịa, na anụ bi n'ọhịa ka anụ bi n'ụlọ ike. Mana o nwere ihe anụ bi n'ụlọ ọ mmadụ bi n'ụlọ ga-eji wee gbuo enyi. Ihe anyị niile kịta na-abụ gịnị? Intellectual Biafra. Mana asị etufu na nwanne anyị nwoke ha bụrụ ya ọnụ, akpọrọ ya iyi. Ihe ọ na-eme bụ maka ọganihu ndị Igbo, bụ maka ọganihu naanị ya. So ọ nwaanyị bụrụ nwanne anyị, bụrụ enyi m nwoke, mụ na ya akpago nkata dị agha na London. Mụnwa afụghị ya ugboro 3 ma 4 na Moscow, Russia, wee kwuo ihe gbasara Biafra. Na-asị onye mara ihe ọ ga-eme just isi ya nwere obi nwanne na mara na-emegide anyị, mana Chineke ga-anụrụ ya ọgụ ahụ ọ na-alụ. Ya ka m chọrọ ka m kọwara ha, mana ha nwa bụ enyi m, mụnwa bụkwa enyi ha. Ana ekwuchiri ọnụ nke mụnwa bụ President Ohanaeze na Lagos steeti, ebe e nwere ọtụtụ ndị mmadụ karịsịa ụwa niile bụ ndị Igbo. N'ụwa niile anọ n'ime ya, ebe a ka e nwesịrị ndị Igbo, enweghị famili nọ n'ala Igbo na-enweghị mmadụ na Lagos. So onye na-achị obodo a dịka onye na-achị United Kingdom, maka ndị Igbo ma ihe. Ọ dịka onye na-achị Jerusalem, maka anyị nwasịrị anyị bụ ndị Israel. Amamihe ka nkụ, ihe a na-eme ka nkụ, ego kakwa nkụ n'ala Igbo. Anyị zuru ka eme, mana asị m ụmụ nwanne anyị ahụ ka anyị negodo anya intellectual Biafra. Ọ dị mma, daalụ rinne. Dịka na ịchịkọta isiokwu anyị ugbu a, kedu ndụmọdụ ị ga-enye ụmụ Igbo na-ekiri anyị, ndị nọ na mba, ndị nọ n'obodo anyị, ndị nọ na ebe tere aka? Well, asị na ihe agba n'aka ejighị enyo na-enye ya. Otu a mmụ igogbe a n'anya na mwa ewere enyo ozi mana na-emezi ihe ọzọ, na ọ chọọ imeta ihe na-akụ mee ya anya wee fụ ihe na-akụ.
ị na ọ dị elekere 3 ọ na ọ dị elekere 4 na-asị ndị Igbo na-ekiri ndị Igbo amaka ha jisi ike o nwere nkwado ha ga-etinye na kamgbe m na-ene n'onyonyo akama fụbụrụ nke dị ka nka daalụ nke a karịsịrị ibe ya maka onye mara ihe ọ na-eme ịkpọta ya n'ụra o mee ya metụ ya ka o si mee ya eziokwu ịkpọta ya n'ebe ọ na n'ọrahụgo na-afe oke ka mgbe abalị kpụtakwa ya ọ ga-eme ihe ahụ o mere oge ọ ya ka ọ ga-eme oge ọ rahụchara ụra pụnye maka ihe ọma ama ihe unu na-eme doro n'anya a sịkwanụ m na CNN bụ ebe ha si bido BBC bụ ebe ha si zido Al Jazeera bụ ebe ha si bido mana nke onye na-eme si Chineke kwado ya otu ọbụla ọ dị ọ ka nke onye Chineke na-akwadoro mma ebe unu ji afa Chineke wee buru ụzọ ihe ọbụla unu chọrọ ime na-asị ka a gaa ọrụ n'ọfọ bụ isi asị m ọ ga-adịru na mmadụ ndị na-ekiri ya Igbo niile ihe ọbụla na-esogbu anyị bụ Igbo bido taa na inyote ihe ndị a bụ ndị Igbo amaka na-eme ihe ọbụla ị yọrọ Chineke ọ ga-ebido na-emere gị ya ihe ọbụla ị chọrọ bụ ihe ị chọrọ ka Chineke na-gosi gị na ihe nwa Igbo ibe gị na-eme dị gị mma na ndị a na-akpalite jide ego ha ego akpa ha ego ha nwetara n'ụzọ ọzọ wee na-akwado ka ọ bụrụ na omenala Igbo na-asụ Igbo anaghị n'ihi asị m ihe ọbụla ha chọrọ ọ ga-adịrị ha na mma dịkwa gị nwa nke na-enene n'ihi na ugwu bụ nkwanye nwaanyị ji wee mee gịnị n'otu ibe ya ọ ga-adịrị unu mma ndị Igbo ekene m onye isi anyị ekene gị daalụ ka isi wee meghere anyị ụzọ n'obi ndị Igbo na Lagos ọ ga-adịrị gị na mma otu a ka anyị ga-esi wee chịkọta nkata na ụbụbọ niile anyị na onye isi Igbo na Lagos kpara tata a sị m na ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla ebe ọbụla ị na-ekiri m ugbu a ọ ga-adịrị anyị na mma nke iji na-abụrụ ihe ọjọọ jide ka iji n'ihi na asị na onye asị jide ka oji ịma na ihe ọ na-eme dị mma a sị m na onwere ihe na-eme na onwere ihe ga-eme ndị Igbo onwegodi ya nwee maka na ịbụ ụmụ Chukwu onwere ife ga-eme anyị ọ ga-adịrị gị na mma abụ nwanne gị nwaanyị Precious Okwuchukwu Okafọ nke wetara gị ndị ama ama n'oge Igbo Amaka n'izu ụka ọ ga-adị n'izu ụka ọzọ chebiri na anyị ka emesịanụ onye bụ na